Welcome to Igbo Academy. Aha m bụ Nwada Chioma. My name is Chioma. Today, we are going to talk about the traditional days of the week in Igbo language. The traditional days of the week in Igbo language. In Igbo language, we have 4 days in a week, or we can call it 4 market days in a week. So we have the 4 days of the week, which are Eke. The first is Eke. And in Igbo land, we say that it is the most senior. The second is the Orie. The third is the Afo. And the fourth is the Nkwo. So we have Eke, Orie, Afo, Nkwo. Eke, Orie, Afo, Nkwo. So we have this 4 days in a week. Ụbọchị anọ n'izuụka. Ụbọchị anọ n'izu. 4 days in a week. Ndị Igbo nwere ụbọchị anọ n'izu. The Igbos have 4 days in a week. Ụbọchị anọ n'izu. Ha bụ Eke, Orie, Afọ, Nkwo. Eke, Orie, Afọ, Nkwo. So we also have 7 weeks in a month. Anyị nwere izu asaa. Remember, izu is week. Izu asaa n'ọnwa. Izu asaa n'ọnwa. We have 7 weeks in a month. 7 weeks in a month. So if you calculate 4 by 7, that's 4 times 7, you're going to have 28 days in a month. So the Igbos have 4 days in a week, 7 weeks in a month. Ụbọchị anọ n'izu. Izu asaa n'ọnwa. Thank you so much, and please don't forget to subscribe. Ka emesịa.